ndị be anyị ndewonu, abụ m Amalinze JJ Azi esi n'aka ụlọ ọrụ Amalinze Igbo Educational Program wee na-ewetara n'ozi a. Abịara m ebe a na-agba nkwụ. O nwere ihe m hụrụ juru m anya. Ngwa leenụ ya. Unu hụrụ ya? Nke a bụ ụmụ ikorobịa amụrụ n'obodo a, ụmụ ikorobịa ndị Igbo amụrụ n'obodo Amerịka ebe anụnwa. Ha wee na-ajụ egwu ihe dị egwu, egwu omenala. Aga m ajụ ha ajụjụ ma ha tichaa. Yeah, you guys are all Igbo kids born in America here, and you've been playing all these instruments. Where did you learn? Who taught you? Ordinary. I know your dad plays Oja on Ebu Oja. So when mutane Ebu, because are you happy you are participating in Igbo culture? I'm inviting you to Amalinze Igbo programs, okay? So, Ojadike, go up on your bed. Go on. Bende. Go on. Nemo. Go on now. Boyoka, go on now. Okay, Nande won't I'm very proud of you guys, yeah? I'm very proud of you guys. I'm a boja. Biko kelebe amụrụ gị? Atlanta ba onye Izog. Na ndị be anyị biko amụrụ nwatakịrị a na Atlanta n'obodo oyibo ebe a ọ na-asụ Igbo na-akụ ogene bịakwa na-egbu ọja. Biko nna ya ebe a maka nna ndewo, kedu ka isi megide wee kụziere ya ihe gbasara ngwa egwu omenala Igbo? Onye si n'akara aka onye dị na ndị Izuọgụ na-eme mmọnwụ na-eti mmọnwụ. I were si na nwata were kụziere ya. Anya dokwe ya nwata ọ na-amụkwanụ ya na ndị otu ya. Maka ahụrụ m ya mgbe e mere Igbo picnic mgbe America nwere onwe July 4th ebe ọ na-akụ ogene. Wee jụọ ya ma mụrụ n'obodo a, ọ sị eye bụ agba ngharị. Nna biko daalụ were na-aga. Ndewonu Izuọgụ biko gịnị bụ aha gị nna? Oke mmiri ụka abam. Oke mmiri ụka abam. Ndị a ka eme obi n'ọhịa. Ndewo. Ndị be anyị ọkwụrụ na ahụla ya unu ajụrụ na ntị unu nụ. Ndị be anyị si na oyibo bụ ihe ama eme. Mụ bụ Amalinze JJ Azi ebe anọ m ebe ụmụ ikorobịa na-eti egwu. Ndị amụrụ n'obodo oyibo a na-eti egwu. Ha sị na ha bụ ndị Ugwumba. Na-agwa unu ndị na-eme ihe na Atlanta na Amerịka niile, unu chọọ ha biko bịa unu kpọtụrụ ha. Biko ndewonu, abụ m Amalinze JJ Azi. Ana m ewetara unu ihe a site n'ihe Amalinze Igbo Educational Program. Birikwanụ. Thank you.